Igbo bi Igbo ekele m unu. Deba ekele m unu. Onye nke m. Ndewo nu ekele m unu. Afa m bụ Maazị Chukwudi Ụzọchukwu. A na-akpọ m Agoyambaba. Afa m bụ David Uro. Afa m bụ Maazị C.Y. Robinson. Afọ Igbo Amaka bụ ihe onyonyo nke emepụtara ka e wee na-eme Igbo obi aṅụrị, na-akụzikwanụ ndị Igbo ka esi asụ Igbo na ihe banyere emereme nke ndị Igbo na-eme. Igbo Amaka na-asị a ga-ewetara unu mmemme dị iche iche n'oge ijila amụrụ asụsụ Igbo, a ga-ejila amụrụ nkọrọmokwu gbasara ndọrọndọrọ ọchịchị ndị iche iche na ndị nlaghachi ma ndị na-edozi obodo. Igbo onye Anambra, Igbo onye Imo, Igbo onye Enugu, Igbo onye Ebonyi, Igbo onye Delta, Igbo onye mba Rivers steeti, anyị ncha bụ ofu asụsụ ka anyị na-asụ. Afọ Igbo Amaka bụ ụlọ onyonyo emepụtara ka e wee na-akụziri ụmụazị amụrụ na oge dị etu a dịka esi asụ Igbo, na-akwalitekwa ọnọdụ ndị Igbo niile. Ị na-agba akwụkwọ, ị na-akwa ozu, o nwere ihe bụ ihe ị na-eme bụ ihe ga-ewelite afọ Igbo ya ka anyị nọ ebe a ka anyị wetara ụnụ tata na-asị Igbo birikwanụ. Ụmụnne m biko, anyị na-ayọ na-asị ime ka ihe egwuregwu anyị na-ewetara ụnụ na-aga n'ihu. Anyị ga-asị ka ibinye aka ebe a kụrụ mgbịrịgba na ebe edere ka atụnye aka maka ịsọskraịbụ na Afa Igbo Amaka TV. Ọ ga-abụ ihe ọbụla anyị welitere inweta ozi mara na ihe ọhụrụ abịala. Nwanne Afa Igbo Amaka TV ọ na-asọ ọ dị ka ebe eji aka oyibo na-atọ ọka, ịghọtago nwanne. Ngwanụ ọ bụrụ na nke anyị mere dị unu mma, ngwa ma tinye aka gị ka apịa sọbskraịbụ ka ịbanyezie niile nke mgbe ọbụla onwe nnọọ ihe ọbụla anyị na-egosi ị ga na-ekiri ya, ịghọtago. Na-apịa aka la sọskripshọn bịa gaa ngefu nwata ọ dị hụ nwatakịrị atanga ahụ nọ ngọ pịa na ya aka dihigere nọ mpịa atanga ahụ aka n'ọbụla ga-Afa Igbo Amaka nlungeri mmemme ndị Igbo n'ọkpọta unu n'ọra na-enye elungere ndụ. Ndewonu. Igbo kwenu kwezuonu. Daalụ ụmụnne m. Ndewonu.